one justice. One justice on that side. Ọ dị mma gị bụ onye na-esonye anyị na BBC News Igbo. Ndewo ị na-esonye anyị n'ụtụtụ tata ịhụ ihe na-eme na Enugu steeti. Dịka isiokwu anyị si wee kọwaa na ndị na ugbu a na-akwatu ụlọ bụ ndị Enugu Capital Territory Development Authority. Ọ bụ na ị na-anya n'azụ m ugbu a ị ga-ahụ na ha na-akwatu ya bụ nnukwute ụlọ nke ha dere si wepụ kamgbe. Anyị abịala n'ụtụtụ a ịhụ ka ha si wee na-akwada anya bụ ụlọ. Oge na-adịghị anya ndị Enugu Capital Territory ga-abịa gwa anyị isiokwu ha ji wee na-akwatugasị ụlọ. Cheta na ndị Enugu Capital Territory Development Authority bụ ndị na-eme ka Enugu dị mma, dị n'ụdị o kwesịrị ịdị. Ka anyị na-esonyesi ha ike maka na oge na-adịghị anya ha ga-agwa anyị ihe bụ isiokwu tata. Ọ na GRA dị na Enugu ka anyị na-ewetara unu ka esi akwada nnukwutu na anụnwa n'ụtụtụ a. Aha m bụ Ebere Ekeọbara ka anyị gaa n'ihu. Ị na-anya ugbu a ịhụ na ndị Enugu Capital Territory dere nke ha nyere notice ebe a nụnwa wee si ha wepụ ya bụ ụlọ. N'anya ihu ụbọchị edere ya bụ ihe mana ha apụtala ugbu a wee na-akwadasị ya bụ ụlọ. Oge na-adịghị anya onye nke a na-akpọ town planner ga-agwa anyị ihe ha jiri na-eme etu a n'ụtụtụ tata. Anyị na-eme ka anyị gosichaa unu ime ụlọ ebe anụnwa a na-akụdagasị ugbu a. Unu na-anya kịta na ahụ na ndị ọrụ ndị Enugu Capital Territory Development Authority na ebe a ugbu a na-akụdagasị ya bụ ụlọ dịka ha si wee nye ha notice wee sị ha wepụ ụlọ a kamgbe. N'anya ugbu a ịhụ na ha nọ n'ọrụ na ya bụ ụlọ.
anyị ga-aga n'ihu ịchọ onye town planner ndị Enugu Capital Territory Development Authority ka ọ gwa anyị ihe bụ isiokwu ya eji wee na-akwatu ya bụ ụlọ ugbu a. Orugo. Igbo bụ Igbo na-esonye anyị na BBC News Igbo. Ahụrụ m ajụjụ niile unu na-ajụ dịka m si gwa unu na mbụ na ebe anyị nọ na ya bụ ebe a na-akpọ Ono Crescent nke dị na GRA Enugu. Dịka m si wee gwa unu na ndị Enugu Capital Territory ga-akọ ebe town planner ga-enwe nkata ka o nwee ike gwa anyị ihe bụ isiokwu ha. What? 5 cars. Let's talk to the town planner now. maka ọ gị ga-akọwala anyị ndị na-eso anyị na-ajụ ihe na-eme. Ọ dị mma.